my worry. Your love they make me the worry. Your love they make my heart do worry. Hey, bracket worry. Help me! Help me! Please after me! Please help me! Please after me! Who is after you? No, what kind? Who is the person? What did you do to the person? Hold me. I am webe. Come son, little. Jite ba kan yam webe mbabo mo boy. Onya ola ba kutere mi ya kwakoro. What did you do to the person? He wants to rape you. Get out, boss. You must be begging it. Came from Bolaga. Onya wa kai. Ndo. What is your name? My name is Uloma. Uloma, and Panulorema. Hey, Onya no look any Megonona. Hey, Tonagala. Hey, here we are no lokute. Beautiful house. Ndo, they will not touch you. The Bible says, touch not my anointing, and do my prophet no harm. When you have consult. As you have seen me, nothing of the enemy shall harm you. Oh, no. Where are you heading to? I'm going to my friend's house. Your friend's house? Wow. Run along. Thank you. Run along. Hey. What kind of man? Go to the motor, GPL motor for my home. For her mind, our own father. He was good to him, Machi. Yega gave back Ebala Jom more. Bakuna Jom mad. Him name make no hodan. Kelewe chukuguna not namudi. Hey. What's your name, father? I would put any lay you white, oh father. Would want any label Bible, oh pastor. Would want any like 1 night and 9 hagalibe. Bible say many are called, but few are choosing. Okay, Otago. So give one your like white, I would on your library second year watching it. Give everyone will go again. Because I was a good thing here, like I said earlier. If not for one thing, hey, he got a tuba, but God saved you. Oh my God. I'm with you, my worry. Your love they make me the worry. Your love they make my heart do worry. Hey, bracket. Oge mono fam nanya. Mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wele oge mono fam nanya. Mgbe onye nwanyị ga-abịa ọzọ ịkpọrọ anyị oge mono fam nanya. Mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wụ ndị nsọ oge fam nanya. Chegharịa n'ọbịbịa Kraịst nọ n'ọkwa anyị n'ụkwụ. Ọbịbịa ya adịla nso, onye ọbụla chegharịa. Hapụ mmehie, nabata Kraịst, ọ ga-emekwa gị nwa m n'anya. Ịgbanwewo m, ndị Naịjirịa agbanwewo m. Ee, asị m agbanwewo m. Onye na-ezu oshi ịgbanwe gbanwe ndụ tinye ya n'aka nna ọkwa ikole. Nwa agbọghọbịa nke onye na-ezu oshi wo. Nwa agbọghọbịa onye yi uwe ojii agagharị. Gbanwe ndụ gị ka ọ dịrị gị mma. Nwa agbọghọbịa gbanwe ndụ gị ka ọ dịrị gị mma. Awụ m onye ozi ọma dịka John the Baptist esiri wepụta ya ịba n'ime ụwa na-eti mkpu na-anapụtasị ndị eji eji. Ndụ gị nyere ya Kraịst. Nwaanyị ekwesịrị iyi trọsis. Nwaanyị kwesịrị ya pụta ya dị ka nwaanyị. Ọ bụrụ nwaanyị pụta ya yie nwoke. Gị yi ga trọsis ahụ gị niile taparacha, a na-ahụ mpara gị, a na-ahụ ndụ gị niile. Ihe niile Chineke patikos ejiri ke ya nọ n'elu ala. Ị kwesịrị ịgbanwe ndụ gị. Ihe kwagara n'anya, anya ga-adị ka anya ọbọgwụ ma dịka udele. Ya na-agahụ gị. Ya kwa gị isi, ya kwa gị ọdụ, ya kwa gị nke anya. Ya mee ha. Ị gịdị eme gị mee ha. N'akwụkwọ ndị ozi wezie so ọsọ na ya bịakwa ya n'akwụkwọ ndị ozi sa akwụkwọ n'akwụkwọ wa wee kwuo so na ga ebibi ụwa n'akwụkwọ wee sa n'ime akwụkwọ ka o kwuru ya si na akwụkwọ ga-adịrị ndị na-agụ akwụkwọ n'akwụkwọ a
nwere onye ọzọ pụrụ ịnapụta gị na-awụdo onye na-enye ndụ. Ọ bụ ya bụ mmalite na ọgwụgwụ. Gị bụ nwata onye na-atụta ihe mmadụ. Atụtụ ụlọ. Stop tụtụghị. Onye nụrụ okwu Chineke gbaala ya ọsọ. Onye ahụ mgbe ọbụla ọ dị ndụ ọwa ọnwụ ka ya mma. Nye ndụ gị na were ndụ gị nyefee olisa dị gị igwe. Daria nụrụ. Daria. Hello. Hey, nne. Hey, nne daalụ o. Daalụ. Ahụrụ mgbe ị gafere nsogo. Yes. Iwe onye ebe? Ahụ m onye ebe ma amụrụ m n'ụlọ. Eshi m eshi wee lụ. Onye isi esi bata n'obodo anya. Eshi m eshi lọta. Ọ nọkwa gị n'ahụ. Ime onye nwụ? Holo, amadị gị. Oh. Hey, I'm a philosophist. Yes, I'm a philosophist. Onye m gụrụ na school. Enwekwara other courses ndị m megwagara ya. In fact, otu hụrụ m na the whole full of my body full of cross. Yes. Enwere m ike ịmata nga unu nke esi enwetu m siri chọọ ịkpatara gị ọrịa m bịakwara m onye na-anọnyere m. Mba. Ị ga-amata nwa ebe m bi. Ebe m bi etekwa n'aka ebe a. Mba ote ha aka ma mbọsọ ọzọ ị ga-ama ebe m bi. Hey, aka m ịla na ịmata ya ugbu a. Mmata ya kịta ka ọ dịrị m mfe. Mgbe ọdọ m ga-abịa ngọrọgọrọ m gabata m ngọrọgọrọ m bịa na-eleta m. Maka otu ilo biri elo ị nwee dị companion. Ka m bụrụla gị companion. You just now flatter me. I'm a companionist. I'm flat is now. Musu bad rock. I got no lie. Is I got? Lead my ways. Right behind you. All right. Hey! Okay, yeah, who's ebe kunu. Wow! Olu na mana mo. I like here. Hey! Oh! Yeah, who's ebe kon? As nigga like it. Oh, aga ma like ya. Kai weru. Man, you like it people. Hey! Asa like me, another me ask hello. How the mma? Maka mani bonyo ozioma ahụrụ m mgbe ị na-agbasa ozioma. Oh, we have mege. Oh, business name. All the saw him now. All business I name. Oh, ozioma ị na-agbasa awụrụgo business. Nne akọwala ahụtara m. Ahụtara ya. Eme kwele ka mmanụ mara biko. Mma mmadụ aga ịhụrụ unu. Ka ọrụ personal with us. Unu bụ ndị ụkọchukwu. Hey. Hey, ụkọchukwu. Oh my God. Chai. Aha gị kwan. Aha m bụ gallant babe. Hey! Makpọ m Cynthia. Oh, Cynthia. Cynthia. Nkwani senti n'eziokwu senti ịgbara na ahụ teni ọ na-eshi nwata nwụtụ. No, o. Ị nụtụ isi ya? O shigbuole m. Ọ mgba ya. Agbabile m. Ọ mara wele gị karị ịgba gị na ka o shie gị. Daalụ. Achọkwana m ka ị na-eshi ndụ. Aga m eshi maka Chukwu. Karịa n'ụlọ m nye gị my courses. Okay. Yes. Ụlọ unu dịkwa very in a rural environment. Ebe a bụ ebe ọ dịgo develop. Yes. What do you develop? What do you develop? Yes, I develop. Oh, who don't develop, Ole? I'm telling you, you got like here. Wow. Damn. Who do not develop? How do you go to develop? Oh. How do you develop? Who's like? Who's on? In Ujo to Gagi? No. Ujo to watch. Ujo go say to the Kaigawan. Ngwanaga, lead the way. I'm right behind. All right, thank you very much. This is Chief Imo and his crew.
We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless